na nnekwute mmanwụ na-akwala elu oyimo nwere Ogbono eji n'ọkpụkpụ ibe n'ibe abụrụ ibe n'obodo ya ka ibe eji wee mebezi omeive ọnụ chiwa belisi n'obodo gbabelisi n'obodo ọnụ anwụsụ ọkọ nke mmerụ ya nkọkwa nke imerụ mụ ya ewe na gị ewe ibe n'ibe na-eyi nyakụla n'ọnwụ ji eyi mana ụla n'ọnwụ abụrụ ofu okwu Olisadoo Onyenwe n'otu ọcha mmanwụ na-ebe maka ndị nwere Ogbono eji n'ọkpụkpụ ofe egusi na-atọ ụtọ mana egusi enwere ume eji n'ọkpụkpụ ofe nsala bụ oyoyo mana nsala enwere ume eji n'ọkpụkpụ ịbụrụ ofe onugbu ọ na-aṅụ ala n'ebe n'ọkpụkpụ ofe akwụkwọ nri esoro ma ncha o n'ibe a na-eme mana ọkpụkpụ ụlọ Ogbono anya ya na ọsọ ga-eme maka gene maka na ọbụ Ogbono bụ eze ofe ife Ogbono ji wee karịsịa bụ na Ogbono na-amị amị ibelu nri akpụ wee suru Ogbono nwanne na ọ bụ salịbọ nri ọka ofe n'elu na Ogbono bụ express malugo ilu ka mụ na-atụ ọ dị m n'uche nwekwuru ọnụ ofe ka a na-akpọrọ egwu Olisadoo mmanwụ n'ebe okpukpu Olisadoo Onyenwe Egwu n'ebe egwu ndị nwere Ogbono o nwere ndị nwere Ogbono eji n'ọkpụkpụ iso na ndị nwere Ogbono ofe Ogbono ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere Ogbono ofe Ogbono ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere Ogbono ofe Ogbono ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere Ogbono ofe Ogbono ka eji n'ọkpụkpụ nwayọ obi je nuo oyi mala n'ụla ma ncha akịla n'ụla n'enu ụwa ezi oyi ebula egbe iwe na elu ebe a na-achụ ego onye Igbo agwa ya etu o si adị okwu ego abụrụ mbe na-efe maka na mbe na o nwere nku mgbe a na-efe efe onye bịara ụwa yọba Chukwu Ogbono ejie n'ọkpụkpụ onye bịara ụwa too yọba Chukwu kelie Ogbono ejie n'ọkpụkpụ inu ka mụ na-atụ onye nwere uche ga-aghọta egwu m ofe ka a na-akpọrọ egwu m mmanwụ egwu Olisadoo o nwere ndị bịara ụwa ọ bụrụ ofe egusi kava jie n'ọkpụkpụ nwese ndị nọ n'ime ụwa ọ bụrụ ofe nsala kava jie n'ọkpụkpụ ero onye bịara ụwa yọba Chukwu Ogbono ejie n'ọkpụkpụ Chukwu nye ya Ogbono ọkpụkpụ dị n'ofe yi na ọ ga-abụzi salịbọ enu ụwa anyị nọ n'ime enu ụwa na ọ bụ ọkpụkpụ sọ ndị nwere Ogbono bụ ndị mmeriri ọnwụnwa anya bụ ọkpụkpụ okwu ka mụ na-ekwuo ọ dị m n'uche na m ga-ekwuru ọnụ ava egwu ka m na-agba okwu Olisadoo onye bịara ụwa doo yọba Chukwu kelie Ogbono ejie n'ọkpụkpụ inwe Ogbono ejie n'ọkpụkpụ ị
imelizie ọnwụnwa ọkpụkpụ maka na onwelu ndị nwere ọgbọnọ welu ya na-ene ọkpụkpụ mmanwụ egwu ọ na-ekwuo ofeke na anụ egwu onye nwere ọgbọnọ bụ onye nwere ego onye nwere ọgbọnọ eje n'ọkpụkpụ bụ onye nwere awele onye nwere ọgbọnọ eje n'ọkpụkpụ onye ibe na-agala ọfụma ndị nwere ọgbọnọ eje n'ọkpụkpụ n'ụwa bụ first level agụba na-agụnyere ụva ọ bụrụ onye ilo na-agụ emebe ife ego n'obodo achọba afa ofekejekwa gbagba mbọ isolu na ndị nwere ọgbọnọ eje n'ọkpụkpụ ndị nwere ọgbọnọ eje n'ọkpụkpụ bụ ndị ife na-agalụ ndị nwere ọgbọnọ eje n'ọkpụkpụ bụ ndị ebihie ndị nwere ọgbọnọ eje n'ọkpụkpụ bụ shọkọntatị malụgo iso na ndị nwere ọgbọnọ ọfọ ọgbọnọ ka eje n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ọfọ ọgbọnọ ka eje n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ọfọ ọgbọnọ ka eje n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ọfọ ọgbọnọ ka eje n'ọkpụkpụ iwe lofe egusi iwe n'obe ọkpụkpụ na-enu ụwa anya mmiri ga-eju gị anya ọ bụ ofe nsala ka ije n'ọkpụkpụ ọhịmụ alịlị ga-egbu gị malụgo ka mbụla egede jebe na mba ka nkene ndị nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ ndị be na-agalụ ndị chukwu mere ọgaranya ndị nwere awele na ọ bụrụ oke ite ma ụwa egwu na-ebecha ọhịmị malụgo ịmakwa ka ilue n'Europe Israel na Tel Aviv ka nje keneze onye na-eme ka nsi eme aitifu Leonard bụ aka chukwu ụzọ ogbuefi akụri n'obi ifemena ịma ncha nwa amarali akụ nwanne m dị na mba n'Ọkịja oghere egwu ọzọ chinyere nwa ọzọ dị ebube dịka kọ n'obi okpu eyi ugo na abụọ akọmajidakụ obodo elechaba akụ obi ọgaranya kenere m lọlọ misis ifeọma ụzọ ọmalịcha ochieze nwanyị na obi akụ obi ọgaranya ka m na-akpọ nne m ụlọ ọmụmụ o ifemenai ka m na-akwala elu ezi nne m lụ princess Chioma Jessica ụzọ nneọma ezi nne m lụ prince Powell Izuchukwu ụzọ onye amị na Europe nwakụ obi ọgaranya bụ odogwu eze ndị ọnụ ma duru n'oghere Ọkịja ibe emekwa n'ahịa ndị be ha kụ obi o n'Europe unu ga-adị unu so na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ka eji n'ọkpụkpụ mmanwụ egwu na-agba o Europe ka mụ na-eje o Paris France ka anyị na-ana ka nje ga-achọje ebe nwanne m na nwanne mmadụ adị abụọ ya High Chief Chidubemebe n'izu ụzọ dị mma Bishop Kantata akwụdịkọ n'ibu elede eze nwa ọgaranya na oyiọma mbala mmọnwụ na-ebecha anya m igwe big nwanne Olisadoo kotu ọnwa Kantata nwaja kaina onye uruobo na mkwele n'ime zunaka isi eje Bishop Kantata inwere ọgbọnọ eji n'ọgbụgbụ onye ọcha Paris France gị na-alụkwechiri Chidubemo biko kenere m lọlọ Mrs. Jessica Milen Morilo ụzọ dị mma ezinne m Lakachukwu Kenneth ụzọ dị mma aka gali ovu nwanne nna ya wa na nkwele ezu n'aka aka gali ovu nwa Kantata ọgba bọọlụ Gọbala Bishop Kantata na Paris kedu maka Chimerika Bishop Junior
Chimbueze nweze ndị eze ụzọ dị mma aka n'ofu ebe ọgba bọọlụ nwa Bishọp Chimerika Bishọp Junior na-ebu eshi ụkọchukwu kotu ọnwa isi mụ kenelu gị ezi oyi ka ajọ nwanne one n'ụwa unu amalugo Chief Ikemefu na mụọnụ ọha aka ịpụ eze nwa onye aka n'item n'ime Abia steeti. If you bend down aka you go see Aba. Aka ịpụ eze odogwu na Paris France ka na-achọ ọkwa moto igwe na Paris semokene ya ake ụkọchukwu kotu ọnwa moto igwe nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ka eji n'ọkpụkpụ ejelu mmọnwụ n'aba ofotu n'Ọgafa n'Enugu steeti Udineke ka ị na-eje ka kene onye nwere ọgbọnọ ejie n'ọkpụkpụ n'Europe Chief Chinedu Igwe na-egade nwaka ibihe amụsịa nwa n'ezinụlọ na-ege enwelili nwaka ibihe n'osinachi adị mma na ọ bụrụ ọgwụ unanugo ọkwa ijelubili n'ala nsọ Poland maka ibihe imesili bili Swiss maka ibihe ọkwa ibu onye obodo na Paris France ọga Surinam na Kayan bụ ebe ị na-agba mbọ onye mmụọ spiritual man n'Europe maka ibihe Olisadoo Onyenwe Egwu na-efecha ịnụkwalụ spider mmọnwụ nwaka ibihe biko kenele m ụlọọlọ ezi nwanyị dụkọ ịchọba nwanyị ịmalụkwa lọlọ misisi Ifeọma Igwe na-egade ezi nne m ụlọ ọmụmụ nwanyị ọma afọ mụrụ Chimamanda Chinedu Igwe ada nwaka ibihe afọ mụrụ Chimeremeze Chinedu Igwe diọkpala nwaka ibihe afọ mụrụ Chinedu Igwe Junior n'obi nwaka ibihe ndị ọma n'Europe na mmanwụ na-ebecha nwaka ibi onye Ọgafa isi mụ kene nne na nna Chief Cletus Igwe papa nwaka ibihe ifemena ndị kene n'ụwa n'ọgụ ọfọ lọlọ Mrs. Roslyn Igwe ezinne nwaka ibihe mama lechaba n'ụwa na nwa anyị na-eme ọfụma ndị bụ igwe na Ọgafa ndị Udineke unu nwere ọgbọrọ n'enu ụwa ọgbọnọ eji n'ọkpụkpụ ife emekwa n'ahịa Honorable Chief Anayo Francis Nnamani eze kwechewa onye Amagunze odogwu na-amụrụ na mma nke izizi na Amagunze na Nkanu East n'Enugu ka isi eje ọkwa ịbụ founder na Tameris Friends Club na ịbụ asị treasurer na Tameris Friends Club odogwu nke dị n'obodo South Africa ka anyị na-ekwu eze kweche n'ịga jelileze na Ngenuvu ụmụnne bụ ọgaranya na Western Cape na South Africa odogwu yoyo onye bụla egwu yoyo ị nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ka eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ
keje n'ọkpụkpụ. Chief Maxwell Izumbodogu Agwego na South Agwego Mandela Agwego nkịtị onye ọzọ bụrụ ego emebe ngala Agwego nkịtị onye ọzọ bụrụ ego yiri canvas n'ụkwụ mmanwụ egwu na-akwa Agwego Ugebe na-aja na South bịa yilimo ezigbo nwanyị ọzọ bụ ezi nwa ọzọ bụrụ naanị akpụ CEO Destino Global Service na South Africa na Mandela ihe na-atụ o ji ala ati agwọ ya osisi ọma na ibulu naanị ọma o nyere ndụgba na South Onyenwe Egwu na-ekene o ji ala ati agwọ ya ama m na fonu m ga-akụlele Maxwell Izumba so na ndị nwere ọgbọ na-eji n'ọkpụkpụ nnekwute mmanwụ na-agbala elu n'ụwa Enugu Ukwu ka anyị na-eje ụmụ nri ji ọfọ ndị Igbo ịmarugo ka anyị kene High Chief ọ bụ nna-eme onwe odezugo onye nwere ọgbọ na-eji n'ọkpụkpụ mbalogolo dike mbalogolo azasi oluchie mmanwụ na-eme amara Olisadoo Onyenwe Egwu ekene CEO Triple B Trading Pty mmanwụ na-eme amara azasi oluchie ọkwa na South Africa ị na-achụ Onyenwe Egwu na-emecha ọbụmụnwa Odezubodogwu Prince Emeka Nwelu onye nwere ọgbọnọ onye nwere ọgbọnọ bigo na Madrid onye nwere ọgbọnọ bigo na Paris High Chief Ezeokwu eze nwanne onye ebe na-ebe ọka ka isi eje Odogwu gbalụ bọọlụ wee gbasịa wee bụrụ kochi na mgbago Onyenwe Egwu ekene Ezeokwu eze nwanne Odogwu n'inwere ọgbọnọ eji n'ọkpụkpụ mmiri zoo obodo wee juo oyi mmiri na-ezolọrọ mmiri a na-enwere ilogo mmiri na-ezolo ụwa asị ọ na-akpọ mmiri ka njụọ ife mekpa na yo ji na-edu onwe eke o ezi nwa ụgbọakụ ụgbọ ego nwa High Chief ụgbọakụ n'ụmụnya tentewa na Bangkok Odogwu nwere ọgbọ na-eji n'ọkpụkpụ tempụlụ n'ụmụnya adresị ndị nna bụ Odogwu ife emebe na yo ji na-edu nwa eke o tentewa onye nwere obi salịsalị Olisadoo na gọrị ya ọfọ Odogwu nwere ọgbọnọ ọgbọ na-eji n'ọkpụkpụ High Chief Kelechi Uche emetere ole echi na Bangkok Onyenwe Egwu ekene nwanyị ụmụaka n'Imo steeti Kelechi Uche metere ole Odogwu nwere ọgbọ na-eji n'ọkpụkpụ oversize ego na Thailand ike ka ike ọgaranya n'ugwu Edo Odogwu ike na-anyalụ n'obodo kika mụ na-akpọ katapila lia elu mmọnwụ Egwu ekene oversize money inwere ọgbọ na-eji n'ọkpụkpụ mmọnwụ Egwu na-agwala elu n'ụwa ka anyị jebe ka anyị naba Vietnam ka nkene onye nwere ọgbọnọ Odogwu nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ Chief Gabriel afa mmọnwụ Zulike agọmefu na mmọnwụ Zulike ịmara ke ntọla
Akisaide eshi ọgba bọọlụ ego nweze kibiye onye gbo onye eke na ndị Ọnịcha eke na ube na ọgaranya igwe ajighị odogwu onye ọcha bie di Akisaide nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ga-eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ga-eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ga-eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ofe ọgbọnọ ga-eji n'ọkpụkpụ ọbatobi okwu ụlọ ka na-akpọ onye ifite na nkwelezu n'aka kpọọ egwu na-ebeta Chief Vincent Nwankwọ ọkwa ịbata obodo edelo ọkwa ịbata obodo ebe niile ajụ oyi ọkwa ịbata obodo ndị yutu egbuchaba ọbatobi Chief Vincent Nwankwọ odogwu nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ a na-ama aka ajụjụ ka m na-ajụ ibe na ibe abụrụ ibe n'obodo nya ka ibe ji wee mebezi omeibe ọbatobi odogwu n'ụlọ ọgụ wee merie odogwu agba ọsọ ọbatobi odogwu jelu Malaysia webulike wee nata n'ivite nkwele weludo bata n'obodo ọnọma onye wegwu ekene ọbatobi ọbata nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ ka nna bụ m olubo ka nje ekene ụmụnne na-abụ ndị ji ofu obi aga ndị nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ Chief Amobi Igwekumano odogwu Brazil onye ọcha mbeke gị ka mụ na-akpọ ife mekwana mbeke nwere agba na pele nkenke enyi mbeke chụrụ igwe enyi ọsọ senior brother ezigbo nwanne eto na mụnchi onye ọcha mbeke nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ mmanwụ mo na-abịa na 001 ebe anyị na-ata ife ebe anyị na-enwe anwụle ka nchoje nwanne m ofu onye nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ Chief Tochukwu Nwekumanọ wise n'ugwu na Thailand eze nwata odogwu nwata etogo onye nwere ego na Vietnam Chairman CEO 001 Hotel and Suit na Ngige Estate ebe ị na-agbala ego nwa na-eto nwata etosigo too na amụnchi Tochukwu wee bigi ị nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ ka irue n'ifite ọzọ na ifite nwere mmadụ Chukwu ka dibịa agwọ ndị ọya eze dibịa odogwu Chuka Nwagulue odogwu nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ onye ifite na nkwelezu n'aka bịa onye amụma na-akwa ọgwụ owo dada owojelu Malaysia bulike wee nata ọkwijelu Malaysia agwụ wee kpọnata ife n'ife abụrụ ife n'obodo nya ka ife ji emebezi omeife njelu ụbọchị n'akalaka owo obisi owo natalezu n'aka wee mebe ọka nke malugo ya bụ onye aṅụ na ngane n'ụwa ma ọ bụ n'oyibo akara naba Chike owo dada owo nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ nnekwute mmanwụ na-agbala elu n'ihi ala unu anụgo Chief Anselm Chike Nwabụ eze egwu ise na London
Eliza Isen Elizabeth Bigi Eshi Ezi nwa obi kenyi ezi ukwu nwanne Eliakụ n'ihi ala ọgaranya ngada Isejele Eliza n'obodo London kwechiri egwu Ise na Eliza ise inwere ọgbọnọ eji n'ọkpụkpụ Ifeme na injinia Uchenna Obi Igbo Igeduwan of Onitsha Kingdom Chief Executive Officer Don Wiz Energy Limited Uchenna Obi Igbo Igedu Onyenwe Egwu n'Onitsha do Igedu nwanyị Onitsha inwere ọgbọnọ eji n'ọkpụkpụ iso na ndị nwere ọgbọnọ ọgbọnọ ga-eji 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 n'ọkpụkpụ ka ijebe naanị ọcha Akwaeze amaka Chief Nnadozie Anusi Tamasi Majestic Eshi Odogwu nwonye Akwaeze nwanne Ekedum High Chief Afunze Biokwu ọgaranya na-eli egie onegoli Odogwu obi ya dị ọcha na Durban Mandela K na-achụ Ofongoli Beli Bagwagu Tamasi na South Africa Nnadozie Tamasi nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ Chief Ikenna Arinze Alesi Echidemmiri ọgba bọọlụ ego otu brọtọ Odogwu jelu Helsinki na Finland n'Europe bili ọkwa ịbụ High Chief Ifakachukwu wanofu abụọ Ikenna Nwarinze I love your chief title nwa bụ obodo eze na Ndokwa East ezigbo nwanyị ụmụ ọsa n'ogbe Oktoba ọkwa metal engineering iji kalịsịa n'Europe Idemmiri ọgba bọọlụ Onyenwe Egwu ekene Echi Idemmiri nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ ka anyị na-abazi adazi anyị n'eze ọra na anyị nwere mmadụ Ndubisi ọnwa atụ egwu ala dị ise Echi si Onitsha ji Indonesia ọgba bọọlụ onye egwu Echi mesili jebe Canada n'ifi egwu ekere alati nwa onye eze ọra na-adazi anyị Chukwu debe mmadụ ndụ n'elu ụwa n'oge enwe ego maka agụsielu nwata afa chi ya n'ala afa Ndubisi n'elu ụwa Ndubisi ego Ndubisi n'elu ụwa ma Seki Eshi mgbe anyị lelu mmanya na anọta ego nye ma n'ọdịme Igwogbo ọlati elusie Canada na Vancouver bulike osisi enela anya ọdịda egbuo ya mma okwechiri iyi anụ na ebe omeka nne ya alatiwa n'enu ụwa ka ike kwensu dakwue alagbawa ebuwo ka mala anyị wee guzoro Ndubisi alatise inwere ọgbọnọ eji n'ọkpụkpụ High Chief Kenneth Jonathan Ọnụabụchi Anụkwudo Okoli Mkpachukwu kwelu Nwokoli bịa okpotokpo nwa ikolobịa n'ezi ama mmadụ onye agụ na-ese ma o wee gwuo na-ebechakwa Mkpachukwu kwelu Nwokoli ime abụghị bịa maka gịnị inwere ọgbọnọ eji n'ọkpụkpụ CEO High Life Engine Limited Dulani Gaba Oimo n'ime ọfụma kenele m lọlọ Chinenye Kalisto Okoli Ada ndị Mgbo
jebeli n'agụ n'ese owe buli fedi omimi Chukwu Olisa melụ ya keneli mo kwa Chukwu kwelu Junior Patrick Okoli ọfọ nna ya afụ Nwelu Dana nwa ma bịala ụwa na bọnụ abụchi obele nwa bịala ụwa na mma n'obi Kenneth ị ga-adịla anyị one n'ụwa Chikali na Kenneth Okoli unu Nwelu Ogbono ejie n'ọkpụkpụ anyị naba n'unu bi na mmadụ na ya unu anụgo Chief Obinna Amwefu n'Odogwu akụlue unu ọfụ Agụata Anambra Steeti CEO Bidronka Shopping Mall Nigeria Limited onye ego Odogwu jelu Suwizi jesie Poland ikwechiri member nwanne dị namba Progressive International Club unu n'ọfụma ndị nwanne dị namba Progressive International Club akụrụ n'ọfụ Agụata na-ekenunu ndị nwanne dị namba unu Nwelu Ogbono ejie n'ọkpụkpụ akụrụ unu akwa isi mụbụla egere jebe ka anyị naba n'unu bi ka anyị kene Odogwu nwanne ka without tooth n'ịgade Odogwu jelu Germany na Stuttgart kwechiri ọgaranya n'Europe mmọnwụ na-ekene ezigbo onye egwu agụ n'unu bi na Nnewi North nwanne ka without tooth ị Nwelu Ogbono ejie n'ọkpụkpụ ka anyị naba n'ihe akpụ ọka mmadụ nọfo Ikenna na Nnabikwu Ugwu ụmụ ejima ịmalụ Confusion Twins ụmụ ejima m Square Wing Movies na Asaba Dennis na Demian unu nwere ngabasị Onyenwe Egwu na-ekene ndị Nwelu Ogbono ejie n'ọkpụkpụ achụsị aja ma afụrụ ude na ịmalụ n'ife melụ be ndị mmụọ onye ọma chọpịa so nwanne nke mee High Chief Michael Onyebuchiamobi ọnụ niile kwulọra ọnụ ọrụ ude mba amalụ nwoke n'ụwa mamara obi ya B&D Mobis Enterprises Nigeria Limited igwe dọtị chọpịaso nwa onye ogidi nwere echi chọpịaso woman no dey play football chọpịaso na Dortmund Odogwu Nwelu Ogbono ejie n'ọkpụkpụ ewelio iso na ndị Nwelu Ogbono ọfọ Ogbono ejie n'ọkpụkpụ iso na ndị Nwelu Ogbono ọfọ Ogbono ejie n'ọkpụkpụ iso na ndị Nwelu Ogbono